Onwe one stereotype dị on board among our youths na ịnụọ nwaanyị kpọfete obodo oyibo na iwu bụ na ọ ya arapụ gị. Echa ịnụọ nwaanyị onye Igbo kpọfete obodo oyibo na ọ ya hapụ gị jekwuru nwoke ọzọ. Na-asị that is a very very wrong narrative that they have sold into the mind of Igbo youths, as in, let me not just use youths in general. They have sold that narrative na mind in our youths, especially our men. I feel is na the team based yoke, mana the team based both taking is both us. Onwe one platform nje, onwe one platform. I know me ebe ha na ekwu. Some persons na say ha na ụfọdụ dị na-ekwu ụfọdụ ụmụ nwoke, all this ụmụ nwoke, some of them bụ a year 2 years, some of them bụ last year ka ha gbafesiri obodo oyibo, some of them bụ mgbe Tinubu chebara ka ha jere obodo oyibo. Na ebe a na-agbakasị ọnụ nwunye emekọta na ha nụọ nwaanyị ha kpọfete nwunye ha obodo oyibo, na nwunye ha ya nọ na Naịjirịa, na ya nọ na Naịjirịa mụsịsịalụ ha nwa bifo ekwugo okwu ịkpọfete obodo oyibo. Nọmba 1 godi, onye gwa gị na nwaanyị mụgoro gị nwa enweghị ike ịhapụ gị wee gbafuo ma ọ chọgodi ịhapụ gị? Onye gwa gị na nwaanyị mụgoro nwa ma hapụ gị? That thing na fear na olombe gị nwa na ịkpọsi ebe a na ọ ka dị fresh. Onye gwa gị na ọ ma hapụkwa gị ma o ji hapụ gị? That one is good aside. So ha na-ekwu ihe ahụ. One man will wee pụta, one man, the man should be in his late 60s or mid 60s. The man dey go old wee. The man wee tuturu okwu wee na-ekwu. When I say Hannah, that thing is a very very wrong narrative that all the surprise na that narrative is selling. Na ndị nwegoro that experience has refused to tell. Or say no ụmụ nwoke nwegoro that experience has refused to tell us the truth. The man no be go 48 years. No be go 48 years na Europe. And not the 35 years in marriage. Anya na nwunye ya nọ obodo oyibo anọ ebe a ka ha nọ wee mụọ, ebe a ka ha nọ zụọ ụmụ. Na ụmụ ya sef alụsigo, ụmụ nwaanyị alụsigo di, ụmụ nwoke alụsigo nwaanyị sef, na onwezi nke ya na ha bi. Do you get? Or say na ndị sell that narrative have refused to tell us the truth. Like ndị nwegoro that experience na ụmụ nwaanyị aje kpọrọ ha police chụpụ ha n'ụlọ something. They have refused to tell us the truth. Na most at times no ụmụ nwoke na bụ the cause of it. Onye ka na-eso kwefuru before nwaanyị bido mewe gị anything, before na nwaanyị bido na-agbaso di ya wicked, ma nwaanyị bịa mebe di anything, jụọ ọfụma o nwere character that man, ụmụ gị ihe that man mee ya. Also that a lot of them ha kpọfete nwunye ha obodo oyibo, they will still be acting ha na-etreat nwunye ha ka nwunye ha ọ bụ ohu. Like na-etreat, we know, yes, we appreciate the fact na ịkpọfete obodo oyibo, but ịmakwa na nwunye gị di ya nọ, ọ bụ na ịkpọfete ha ebe ka isi ọka ọnọdụ, ebe ka isi ọka ọnọdụ, ọkwa marriage bụkwa unu bụrụzi ofu. So ịkpọfetezi obodo oyibo ahụ ị na-emezi ka ị bụ god over her, na-etreatzi ya ka slave. Na some of them self ya abịakwu na-achụ nwaanyị na-eme ihe niile, and ụmụ nwaanyị adị echefu ihe. The worst person ime ihe n'ụwa bụ nwaanyị. Ọ bụgodị na 20 years or 30 years ka ọ ya take ya imechi ya ga retaliate, ọ ya eme ya. Nwoke nwere ike ịyọ nwoke biko, nwoke nwere ike si okay ka ọ gbaa alụ gị, mana kwefuru nwaanyị, ụmụ nwaanyị adị echefu na ihe. That is why ihe ọbụla na art around ụmụ nwaanyị, you are very careful, extremely careful. The man wee na-asụ na ụfọdụ n'ime ha bụ ha kpọta nwunye ha na-eme nwunye ha kwa ugwu, mago na-etreat nwunye ha bad. Nwaanyị abịakwa na-edi ya na-ekpe ekpere n'ime obi ya bụ so onye nweta ọrụ ka ihe ya dịzi n'isi ya bụ ka o si na be gị apụọ. Do you get? Mbọsị onye nweta ọrụ ma ụbọsị onye nweta ya na ka o si na be gị pụọ. Then ọ bụrụzikwanụ ndị a na-achọ dị inweta ọrụ, ndị a na-achọ dị hapụ gị wee pụọ chọrọ nwoke ọzọ jebe. Ọ bụ na ndị anụ achọrọ ịgbaso gị wicked, ha kpọọlụ gị polisi. Unu mana ebe ahụ bụ ebe iwu na-echekwado ụmụ nwaanyị. Ijekwara ebe ahụ na-akpa agwa ị na-akpa na Naịjirịa, ụfọdụ jee obodo oyibo na-eti nwunye ha ihe. Ọ bụrụ mana ọ bụ na iwu na-efavor nwaanyị na Naịjirịa, a lot of you married men would have been in prison. I'm telling you the facts. A lot of you would have been in prison. Ijikwa ịkpọrọkwa onye a jee ebe ịma na iwu na-efavor nwaanyị, ị na-akpakwa agwa ọjọọ anụ na-akpa na Naịjirịa. You will be beating your wife. Na-eme ya, ị na-eti ya ihe. Ị na-eme expect ka ụdịka mmadụ ahụ yari take action.
so the man bịa na-akọ ndị nke ọzọ ekwe dị ụmụ kirikiri ụmụ okorobịa ndị nke ọzọ na-across be di Gabon ekwe dị the man ka okwu ha na-agbakasị ọnụ and I later brought the case to a friend Jody because the person has been otego aka onye anọ obodo oyibo at least oya anugo stories oya na-anugo oya fugo things oya anugo stories ọbụkwa ndị adụmekwa ndị anọgo nọrọ just 5 years 3 years adụmekwu ndị anọgo 20 years I related the case to a friend a man too I didn't even want to ask a lady call ya lady call kanjije juba wine the guy said exactly the same thing say na most of 90% of ndị ahụ that they are always the cause no nwoke ahụ bụ ihe na-abụkarị the cause of it nwoke ahụ wee nyekwu m instance no with the friend they are currently nwunye ya mere dịka ihe ahụ na mgbe the woman ama treat the woman na-eticha the woman ihe na-achụ nwanyị ya dey sell all bad story na care sell ndị a na-ebi ọfụma with di ha billions of people even from other African countries di ha kpụfetesiri obodo oyibo na-ebi ọfụma with di ha anya na-akwa anụ anything about them mana enwere ha na nke ya na di ya nwere issue small issue ọnka ya egwu na social media ndị youth akọpịrị ya si anyị kwughị ekwu na-akpọfetezi na nwunye n'obodo oyibo because all bad news na sell unu echefukwuo na before nwaanyị aha act like that na o nwere ihe pushu ya sọsọ nwaanyị mgbe nwaanyị atịrị ka adị enwe ihe pushu ya mana nwoke mee ha n'ihe nwoke hapụ nwunye ya jee lụọ nwaanyị ọzọ asị nwere ihe pushu ya ọ dị ka nwunye ya dị enye ya peace ọ dị ka nwunye ya dị enye ya respect nke nwanụ mana nwaanyị mee the same thing amanjukwa gịnị mere nwaanyị a ji wee act na they will conclude na ịbụ a bad person mana sọsọ nwoke ka ọ ya bụ nwoke act akparamagwa ọjọọ enwebe excuses why o ji mee ihe excuses ebido like excuses esi from left right and center pụtaba mana nwaanyị mee ya okay why you ga-eji wee mee ya sef why will you do that you as a woman why you ga-eji wee mee ya why won't you take every shit that is being thrown at you because you are a woman maka na ịbụ nwaanyị